enwefu ihe m chọrọ ịgwa unu kịta this year 2025 ọ bụrụ na iji ofu nwaanyị ịghọtago because afọ m na ụmụ nwaanyị anyị these days ha fụrụ na ntutu fa wee taa wee kwechiri wee kwesie ike that na fire misbehave ihe ihe eme kịta tụtụrụ fonu kịta ọ bụ na ị nwere ofu nwaanyị bido kpọba kọlụ kpọba ọyị gị nwoke sisi chọbara gị nwaanyị burie n'obi wee kwusie ike that this year na ị ya anụzụ ụmụ nwaanyị na ịnọ ọ bụ na ị na-anụbu ofu nwaanyị because ọ na-eme ụmụ nwaanyị ha sit up most of them feel na o nwere ive na-eme n'ebe ha jidego gị wee kechie gị mana ibido kpọba kọlụ kịta chọba nwaanyị mebe appointment ịfụ na nwaanyị nke iji eji ga-esit up ọ ya akwụdebe ọ bụ na enwebu ha narasịa na nọmba na this December gara aga narasịa akara up and down so kwadosie onwe fa na fa ya eje ka fa chitie so dịka ihe esi wee bitie fa bụ kịta ibido kpọba kọl ịchọrọ ịnụ almost 3 wives this year 2025 ị ga-afụ ka fancha esi wee sit up mgbe gboo anaghị anụ ofu nwaanyị ihe a na-eme ebe achịkọrọsi ụmụ nwaanyị ha dị ịnọ dị ise n'ụmụnọ fa na-anụ ọgụ abata dịbụ ụlọ bata esetụlụọ asị onye nke imere nka arụsịana ha ụlọ ọnụ ụlọ ịtọ ọnụ ụlọ ịbụọ onye ọbụla ebiri nke ya mbọsị ọ ya bụta ọnụ gị jekwuru nwoke mana kịta abịazie ofu onye ekwechiri wee jide nwoke dịbụ ụlọ wee kechie ya mezie ha nwa na ha maazị na enwere ihe dị iche na nwoke na dịbụ ụlọ so ya nwa ka ị ga-eji mụta this system this 2025 don't gree for anybody bido kpọba kọl bido mewe appointment ibidoro anya ya afụ ka ụmụ nwaanyị ndị a na-adị na isi ha anaghị ekwe ọ dị ka isi ha na-azaju ha tọọ ahụ ha niile abụrụ sọsọ ukwu ha efile na ha enwetacha na ihe niile ọkụta aka n'afọ ya ọfụ na oke udo dị ọfụ ihe shuturu art n'azụ ya fụ nke shuturu art n'iru ofilie na udo adịgo mana ibido mo ive a m gwara gị kịta na this 2025 ị ga-afụ ive dị iche ịkpọ kọlụ by the time ị na-akpọla kọlụ 2-3 times ị ga-afụ onye nke gị na ya nụ ga-esit up wee mara na there is fire on the mountain. Ndị nke ọgbara ọfụrụ a enwe ka esi ejidefa inotisiri a na ọ na-eme ive na-adọrọ mma notice na enwe ka o si eje ije na-adọrọ mma iwe gbanyere ya fim na this 2020 ive anyị ka na January ghọtago this January gị eji wee bido wee gosi ha na ha ebịa sitie up kwado ọfụma sitie up ọ bụ na nke na-esibu nri obido sibe nri nke na-azụ ụlọ efi obido zaba ụlọ nke ọ ya bụ iwere ego nye ka o jee n'ime afịa o jiri eje mee mbọ ịfụ ojezie afịa o wee gotezuo ihe niile ezuo ọ batakwuo o sie ihe ọtọ ụtọ ọ bụrụ ndị nke a na-esinye mmiri ọkụ n'ofe were tatị magi wee wunye n'ofe a na-akọ n'elu fa na-akọ n'ala imere otu a na this 2025 mmiri erie gị ya nọ na mmiri ncha abaa gị n'anya don't play ka m gwakwa gị ya ka o biri gị ebiri na ntị bido kpọba kọlụ mebe appointment kwado ị na-anụ ụmụ nwaanyị n'ịtọ this year before December 2025 imezuo na ha ịtọ onye nke gị na ya anọ wee bido wee nọchie ọfụma wee mara ọnọdụ ya asụ nwaanyị mara na ọ nwaanyị mmadụ ọ bụ na iberibe chọrọ ịgbagwe n'isi ihe afụkọ ya esi wee chenjie ọrụ ịzọta ọnọdụ ịzọba ute so ọ bụ na ebe ị nọ mbụ adọrọgị mma ọ ebe ị chọrọ ije ga-aka dị gị mma so otu aka ya esi wee so ụmụ nwaanyị this January ka ha wee ka uche ha were dịrị ya ihe a ha na-amacharị na enwere ihe ha dọrọ enweghị ihe niile adachago enwere ihe ha dọwara most of them mechego expire so this is the only solution ihe eji wee jide ha wee kechie ha onye ọbụla nọdụ mma wee mara na nwoke bụ nwoke abụrụ nwaanyị ịghọtago nwoke bụ nwoke na-anọ nọdụ ọfụma were ụmụ nwaanyị wee gbaa onwe ya gburugburu onye nke a kwuo esi ya mechie ọnụ onye nke a sị oke kwuo onye nke a kwuo gịnwa mechie ọnụ gịnwa kwuo gị eku na ọ otu nwoke si nwoke ọnọdụ ọfụma nọdụ ka nwoke si anọ ọ bụrụ nọdụ ka vegetable dịka ife na-aṅacha ọ bụrụ this 2025 onye ọbụla shift gbanyere ya Netflix ọ bụ na Netflix adịrọ ya mma ichekie yuzuori another strategy gbanyere ya ezigbote plasma nke dị hot ka ọ nke bụ 4K ọ Blu-ray ka o doo ya anya na ive a na-arụ echenjigo egwu oge adịrọ don't play